Igbo ndị nwe m, ekele m unu. Ana m anabata unu n'akụkọ ụwa nke abalị a, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Aha m bụ Nwada Chika Iro, ọ bụ m ji akụkọ ụwa nke abalị a. Achọpụtala mmadụ 5 bụ ọrịa coronavirus, bụkwa ndị na-agbara otu egwu bọọlụ abụọ dị iche iche na mba Spain bọọlụ. Nke a bụ dịka ndị nlekọta LaLiga bidoro nyochawa ndị na-agbara ha egwu dị iche iche, ọbụla dịka ha na-akwado ịmalite asọmpi ọzọ n'ọnwa June. Mmadụ 5 ndị a hụrụ bụ ndị na-egosighị njirimara ọbụla ejiri mara ọrịa coronavirus. N'aka nke ọzọ, ndị nlekọta otu egwu bọọlụ EPL na-akpa nkata ka ha ga-esi malite asọmpi ọzọ na-egbughị oge. Otu egwu bọọlụ Manchester United na-alụ agha maka idosa Igalo dịka Newcastle na-etinyekwa uche ha n'ebe nwa amadi ya nọ. Nwafọ ala anyị bụ Odion Igalo emeela nke ọma site na kamgbe ọ banyere na Manchester United. Otu egwu bọọlụ ọ na-agbaburu bọọlụ na mba China bụ Shanghai Shenhua na-eche na Igalo ga-alọghachi azụ mgbe a ga-ebido asọmpi nke Chinese Super League agba nke ọhụrụ ya n'ọnwa Julaị. Otu egwu bọọlụ Manchester United na chidosi Igalo maọbụ gbatịa iji ya agbaziri ego tutu ruo mgbe sizin a ga-abụ, bụ nke na-enweghị onye ma mgbe ọ ga-ebido n'ihi ọrịa coronavirus. Dịka ọ dị ugbu a, otu egwu bọọlụ Shanghai Shenhua ga-ahapụ Igalo na Old Trafford ma ọ bụrụ na ha anata ego buru ibu n'isi nwa amadi ya. Otu egwuregwu bọọlụ Newcastle na-etinye uche ha n'ebe Igalo nọ. Igalo kwuru n'ọnwa gara aga na otu egwu bọọlụ Manchester United ekwubeghị ihe ọbụla gbasara ọnọdụ ya n'otu egwu bọọlụ ahụ, n'agbanyeghị na onye nlekọta egwuregwu bọọlụ ahụ na-ekwu na nke a nwere ike ime. Igalo, onye mbata ya tụrụ ọtụtụ ndị mmadụ n'anya, asụnyere goolu 4 dịka ọ kụlọra Manchester United bọọlụ ugboro 8. Nke a bụ tupu otu egwuregwu bọọlụ Premier League emechie n'ihi ọrịa coronavirus. Otu egwuregwu bọọlụ Shanghai Shenhua na-ele anya ịgbatịkwu ọnọdụ ya na mba China ruo afọ 2024 dịka nkwekọrịta ya gwụrụ n'afọ 2022. Gọọmenti steeti Lagos nọ n'ụbọchị Sọnde mechie ebe a na-eme oriri na nkwari abụọ, bụkwa nke nọ n'okpuru ọchịchị Badagry West, maka edoghị iwu coronavirus. Iwu a bụ nke Babajide Sanwo-Olu nyere maka imepe ụlọ oriri, night club nakwa ebe ndị ọzọ a na-enweta ihe obi ụtọ iji gbochie mfesa nke ọrịa coronavirus na steeti ahụ. A chọpụtara na gọọmenti bidoro ọrụ ozugbo ha nụtụrụ kekwukekwu n'ọnụ otu onye ọgbaama maka ndị na-adị iwu e nyere maka ọrịa coronavirus. Site n'ikwu okwu na mmechi emechiri ebe ndị a na Badagry, bụ nke gụnyere Maggie Hotel na Tambari Theatre Art, onye ndụmọdụ pụrụ iche nke aka na-achị steeti Lagos n'ihe banyere njem nlereanya omenala na ewumewu bụ Maazị Solomon Bonu kwuru sị, anyị chọpụtara na enwere ihe ọjọọ dị egwu na-agagasị n'ebe abụọ a. Night club aghọọla ụlọ ndị na-agba ọtọ agba egwu, ndị na-ebu ọgwụ ike na ihe ọjọọ ndị ọzọ dị iche iche. Onye enyemaka pụrụ iche gbarụrụ ihu maka edoweghị iwu nke ndị nwe ebe abụọ mere, ma kwuo na iwu niile gọọmenti steeti Lagos nyere site na Ministri na-ahụ maka njem nlereanya omenala na ewumewu bụ nke a na-edobeghị. Bonu kwuru na a ga-agbasoro ụkpụrụ iwu wepụtara maka ndị nwe ebe abụọ dara iwu, nye ha ntaramahụhụ ruru ha iji mee ka ndị ọzọ were ya mụta ihe. N'ịga n'ihu iji hụ ma ndị mmadụ na-edowekwa iwu ndị ewepụtara na steeti ahụ gbaa gburugburu, onye enyemaka pụrụ iche rịọrọ ndị bi na steeti ahụ ka ha wetara ha ozi ndị dị mkpa, bụkwa nke ga-enye aka ịchọpụta ụlọ oriri na nkwari ndị na-emepe n'ebe dị iche iche na steeti ahụ. Anyị ga-echeta na Gọvanọ Sanwo-Olu agbala ndị mmadụ ka ha weta mkpesa banyere onye ọbụla nakwa otu ọbụla na-adị iwu, bụkwa ndị ewepụtara maka iji chụọ ọrịa coronavirus ọsọ ụkwụ eru ala na steeti ahụ. Anyị na-ekwe ndị mgbaama ndị a niile nkwa na agaghị akpa aha ha, anyị ga-echekwa ihe niile banyere ha, ka Sanwo-Olu kwuru. Dịka ọ dị ugbu a, mmadụ 14 ọhụrụ ebutela ọrịa coronavirus na mba China. Akụkọ a bụ nke Ikechukwu ga-ewetara unu n'uju ya. Ndị gụnyere mmadụ 12 butere ya bụ ọrịa coronavirus na China, ebe abụọ si mba ofesi bata. Ngalaba na-ahụ maka ahụike na China akpọrọ National Health Commission na bekee kwupụtara na ọnụọgụgụ n'ụbọchị 9 nke ọnwa Mee agarịala elu. Ọnụọgụgụ a bụ nke kachasị kemgbe ụbọchị 28 nke ọnwa Eprel.
Ọnụọgụgụ ndị butere ya bụ nje na China dị 82,901 n'ụbọchị 9 nke ọnwa Mee. Ndị nwụrụ site na ya bụ ọrịa bụkwa mmadụ 4,630. Mpụtara ọhụrụ a mere ka ewalie ọnọdụ obodo Shunlin dị na mpaghara Jinling, nke atụmatụ ya akpọrọ ya na bekee Hai, dịka a chọpụtara na mmadụ 11 bụ ya bụ nje n'otu ebe ahụ. Tupu eme nke a, echebu na mpaghara China niile anwụfeela n'ọnọdụ mbuli elu nke mfesa ọrịa coronavirus. N'Afrịka, mmadụ 4 ọzọ anwụọla maka ọrịa coronavirus na Ghana. Nke a mere ya mmadụ 22 nwụrụla na mba ahụ maka ya bụ ọrịa ọjọọ. Ndị a chọpụtara ya bụ ọrịa coronavirus na Ghana dị 4,263, ebe 378 gbagekọrọ. Ndị ahụike mba ahụ si ọkara ndị butere ya bụ ọrịa coronavirus ọhụrụ si na ụlọ ọrụ nnukwu ndị ha ruru 1,300 bụ nke 533 n'ime ha were ya bụ ọrịa coronavirus. N'otu aka ahụ, ihe karịrị mmadụ 500 na-arụ n'otu ụlọ ọrụ nrụpụta ihe na mba Ghana ebutela ya bụ ọrịa coronavirus. Ọ bụ ngalaba na-ahụ maka ahụike na mba ahụ gbara ama n'ụbọchị Fraịde dịka ọnụọgụgụ ndị bu ya bụ ọrịa coronavirus lara elu. Ngalaba ahụike Ghana ekwubeghị ebe ya bụ ọrịa shiga ma kpọọ ya aha. Ha kwukwara na ọ bụ mmadụ 533 na mmadụ 1,300 na-arụ n'ọrụ ebe ha butere ya bụ ọrịa coronavirus. Ya bụ na obodo Ghana so na ndị kacha nwee ọrịa coronavirus n'Afrịka. Aha m bụ Maazị Idom Ikechukwu Samuel. Dịka ọrịa coronavirus na-akpa ike n'ụwa niile ka ọ dị taa, ụmụ Afrịka ka jikwa ụkwụ na-aga mba Europe. N'akụkọ a, Ikechukwu Edom ga-ewetara unu ya ka ụmụ Afrịka si eji ụkwụ na-aga mba Europe. Ọtụtụ ụmụ Afrịka na-agba mbọ ịgbanarị ọrịa coronavirus dịka emechiri obodo Niger nke na-aga ọzara n'ụzọ Mediterranean Sea nakwa Europe. Otu onye n'ime ha si na agbanyeghị ọrịa coronavirus na ya adịla njikere ịhapụ obodo ha si ọzara wee gawa mba Europe. Ndị Gambia, Senegal na-achọkwa ịgafe ka Alexa Mamane kwuru, bụ onye na-arụbu ọrụ n'ụzọ ndị na-esi Libya aga Europe. Ya bụ nwaanyị kwuru na ọtụtụ ndị mmadụ bụ ndị a na-enweta ndị na-esi ụzọ Libya na-aga Europe n'agbanyeghị otu ụzọ dị. Mamane kwuru na otu onye siri na kama ọrịa coronavirus ga-egbu ya n'obodo ya, ọ ka mma na o gburu ya n'obodo ọzọ. Dịka otu anti-migrant wepụtara ụzọ ha ga-esi gbochie ndị na-esi ọzara gaa obodo ọzọ, tinyere ugbu a ọrịa coronavirus na-emesi ka o siere ha ike. N'ime ọnwa abụọ, anwụchiela ihe karịrị mmadụ 300 n'agbata Niger na Libya dịka ndị agha Niger nọ n'ọrụ. Bichie Ama, onye na-ahụbu maka ndị na-eji ụkwụ eshi ọzara aga mba Europe nakwa mba ndị ọzọ, kwuru na ọrịa coronavirus egbochighị ha iji ụkwụ aga Europe. Idrissa Salafu kwuru na anwụchiela ihe karịrị ụgbọala 60 bụ ndị na-ebu ha aga Libya. N'obodo Niger bụ ebe ndị anwụchiri ma ọ bụ ndị a zọpụtara ga-anọ mkpụrụ ụbọchị 4 nke onwe ha, dịka International Office of Migration (IOM) na-anabata ihe karịrị 1,500 bụ ndị wepụtara kemgbe emechiri obodo na ngwụcha Maachị. Ọmụmaatụ ihe ruru 754 bụ ndị gụnyere 309 bụ ndị si obodo Niger, 140 si na Mali nakwa 101 si obodo Guinea. Adụsachala ha niile mkpụrụ ụbọchị 40 iji mata ma ha butele ya bụ ọrịa coronavirus. Enwetakwara ọtụtụ ụmụaka n'ime ha, ụmụ nwaanyị dị ime nakwa ọtụtụ ndị merụrụ ahụ, ka UN agency kwuru. O kwuru na dịka onye ọbụla nọ n'ime nakwa enyere iwu onye agarịrị ya ga-awụ oge ndị na-eji ụkwụ aga ọzara ga-eji gawa. Dịka ya bụ ọrịa coronavirus na-akpa ike, ọtụtụ obodo na-agbalịsi ike iji hụ na ha kwụsịrị mfesa ọrịa n'obodo ha dị iche iche. Aha m bụ Maazị Edom Ikechukwu. Mba Tanzania enye n'iwu ka ụgbọelu na-efebata ma na-efepụkwa n'obodo ahụ. N'akụkọ a, Ikechukwu Edom ga-ewetara unu ya n'uju. Mba Tanzania ewezugala mmachi o tinyere maka ụgbọelu ifebata na mba ha. Ka ọ si dị ugbu a,
ụgbọelu chọrọ ibubata ndị mmadụ ma ọ bụ ibupụ ndị mmadụ n'obodo Tanzania, mana ị ga-anata ikike n'ime awa nke obodo a. Ọ bụbu n'ime izu ụka abụọ a ejibunye ikike a. Onye isi ngalaba na-ahụ maka njem n'ụgbọelu na Tanzania bụ Tanzanian Civil Aviation Authority bụ Hanza Johari si na a ga-enwekwa ụgbọelu na-ebubata ihe iji ebuso ọrịa coronavirus agha. Ndị ọzọ nwere ike ifetu bụ ndị nwere nsogbu ma ọ bụ ọnọdụ gbata. Ngalaba a machiri mfetu na mfepụ nke ụgbọelu niile n'ụbọchị nke 11 nke ọnwa Eprel maka iji nye aka gbochie mbanye nke ọrịa coronavirus. Dịka ọ dị ugbu a, anyị ma na ọtụtụ obodo akpọchiela oke ala ha maka ndị mmadụ isi obodo ọzọ abata. Tụmadị n'obodo anyị bụ Naịjirịa, bụ ndị ọtụtụ steeti emechiela oke ala ha, bụ onye agaghị esi steeti ọzọ wee bata steeti ọzọ. Dịka anyị mara na ọtụtụ gọvanọs na-etinye ya n'iwu ịhụ na echekwara obodo n'aka ọrịa coronavirus. Aha m bụ Maazị Edom Ikechukwu Samuel. Igbo ndị ọma, ugbu a anyị ga-aga obere ezumike. Agakwala ebe ọbụla, anyị na-abịachi.